Some residents of Umudim Nnewi in Nnewi North Local Government Area of Anambra State on Monday had a heated quarrel and exchange of words over the killing of a python by a fisherman in the community. It was gathered that the python was hooked by the fisherman's net at Mmiri Eze, which made the fisherman to crack its head with machete after unhooking it from the net, resulting in its death. This was corroborated by a video that has gone viral on social media, showing the long python lying on the roadside where it was allegedly killed by the fisherman. The video also shows a group of residents of the community who immediately left what they were doing and rushed the scene upon hearing that a python was killed there. Although some argue that it was a viper, Abuala, which is dangerous and not a python, Eke. Judging by its length and color, many others insisted that it was a python and it is a taboo to kill it in Nnewi and some other parts of Anambra and Igbo land. According to them, the animal is harmless, peaceful and totemic and deserves not to be harmed or killed by anyone, stressing that doing so is culturally forbidden in Nnewi land. They also opined that sparing pythons could be part of misfortunes done before Nnewi and why their ancestors shield them from dangers. While noting that great misfortunes currently await the killer of the python, they also emphasized that potential dangers loom in the community as a result of the killing of the python. As a tribute and as a sign of bereavement and appeasement, the people also compassionately dropped some naira notes for the dead python and also seized the fishing net of the fisherman who allegedly killed the python. In addition to this, a heated quarrel also ensued between the angry residents and the wife of the fisherman who allegedly killed the python, even as the said act, killing of the python, also sparked off a chain of reactions and counter-reactions on social media. Thank you for watching. Emepe na physically ife anwụrụ ife anwụ ka ọ na-ekwu. Anwụ a na-achị ife na-eyi nsogbu. Ọgụ na-ekwuzi ndị ife a ka ụdị mentality unu nwedoro, elu ụdị mentality unu nwedoro mkwụlị etu anyị nọkịta nna hapụ ife ahụ na-ekwu bụ ogolo physical anyị etu akịta ịnọ kịta isi akịta gee m ntị isi isi mere isi ebe akịta. Ọnwụ na ebe a ya dị ndụ. Ọnwụ na ebe a ya dị ndụ. Na-esi ebe akịta. Ọnwụ na ebe a ya dị ndụ. Ebe Anya na-eme akịta ebe ihe. Akịta agbapụo na o gbupụrụ ya. Mana nwa ozi. Na egbupụrụ ya physically. Ọ dị ndụ. Don die na ebe si gbuo ya. Ọnwụ na ebe a ya. Ọnwụ na ebe a ya. Ọ bụ ha niile otu a etinye na mmiri. Ọ nwụrụ ọnwụ ike, ahụ ya na-emegharịzi ndị akwa esi megide megide, ma enwere ike imegide ife arụ ebe fọk na-eme nwayọ nwayọ nwayọ, ọ na-agbatu n'ebe ibe akata agụ oge baa ime ego ọ ga oge baa ime for long. Sị m na itinye na mmiri n'ọka ya ọ na ebi ya mmiri ọ bido ọdọrọ gaba. Ndị na-akịta na-akịta. Physically ebe a ọ nwụọna, o nwere ike sị ya bụ mmụọ nọ n'ime ya akụgbo physically dị ọ na-awụrụzi. Mmiri a na-akịta ebido ribe mmadụ. Ọ dị n'ụwa. Ana wọ́n na Enyewe nsogbu na dọ́gbọ̀rì. Ebe akịta ebido nyewe Ó nsogbu. fún one year náà. Ebe a ebido nyewe nsogbu ọkụ ma something. Mba ka ngwa ya one Ọkụ ma year. something eh. Ọ na-agụrụ ya. Kefla ebe a e nwere one or two, ọ nwere one or two ugbu a. Bịakwa ntị o, bịa my brother. Activity a na-eme na mmiri eze adịgo too much na anyị redozie ka ụmụ ife agha na-apụta wee na-enweta ya own time. Ụmụ ife a nwe their own time. Ụfọdụ so na ha awụ. Onye ọ na-buru ego a ma ọ na onye kụrụ ya otu ọ dị ma ọ na-ebunye ya n'ozu. Ma ihe so enye nke a marakwa na ya ebunye n'ozu. Otu a ka ọ dị. Onye ọ bụ na akwuru na onye a na ebe a mana ekweghị egosi onye a na onye a na n'ife a na-ekwu. Onye a na ebe a. Onye n'obodo mmadụ. Wait, onye a na ebe a. Emeka onye niile ji obodo ji nsọ. Onye nwere onye ga-egosi onwe. Onye nwere aka onye obodo ji wee dị nsọ. Unu egwu mmiri, unu na-abịa na mmiri eze, unu mara ka mmiri eze a si wee dị. Ọ na-abịa ebe a kọmiti elu mmadụ ife na. Eh? O gwukwara ya n'ime. Iwe nnọọ Enyere ezigbo wund ọ ma. fụọ mma were mma gbuo ya ire ire ifuru anụ oriri. Nke a abụgoro ya. Ịghọtago? Sị ma ha masị mee eme ndị obodo amara one or two. A ga-eme because ịya dọmpụ ife ebe etu a. Once ndị obodo fugoro ya na ọdịdị etu a amara ife a ya eme eme ya. So ọ bụ na mmadụ na-ere Ịfụ na mmiri ya gbasara ya mmiri. Ogbuo ya kpọrọ ya kpọrọ ya eje eje iri anụ. Kesi, ịfụ na mmiri ya gbasara ya nyere ume. Ụfọdụ ji mma. Ọ na o nwere mmiri mapụtara si enwe enwe ya na mmiri kịta. Ka onye si eme vidiyo ya ka m gwa gị ebe onye agbụrụ ego. Onwe mba onwe nwe ya na mmiri. Ọ nwaanyị gburu eke. Mba. Nwa ya nwa ya nwa ya gosiri. Bịa nnọọ bịa gbuo eke. Ọ na-eme obodo ndị ọzọ na-enwe nsogbu. Nnewi anaghị enwe nsogbu. Amaghị ife na-eche Nnewi. Ọkwa na-asụ ife obodo ha na-asụ. Amaghị ife na-eche Nnewi. Apụ asị na-agbagbu mmadụ n'obodo nwa na-agbagbuo mmadụ, ekidnapụ mmadụ. Mana anyị nọ na Nnewi ọ na ọsọ evu anweghị ma ife na-eme na-eche Nnewi. Maka anyị na-akọ ụka, anyị na-akagbu onwe anyị. Bịa jiri nneta ahụ, jiri nneta ahụ. Na mfuku ụbọchị mmadụ ya bịara ịkụ atụ ebe a. Onye onye gwa onye gwa onye akpọ polisi ya. Ọ nwunye ọdọrọ eme. Erecha na ọha ji egwu. Ihe ọ bụla dị ya. Nwaanyị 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 ọ nịkwa bụ na. Ịgwa mmadụ ya gwa na amaghị egburu eke. Eh? Onye ọ na-aka mmiri ka obi ka ọ n'obi unu. Ọ ebe obi na-ebi nu ọ bụrụ na neeti jie o wee zie mma wee gbuo ya. Ọ maka na mmiri eze a na-ama onugbu enweghị taịm eji akwụsị ime onugbu. Ọ wụrụ na enwere taịm eji akwụsị ime onugbu, ụmụ ife a nwere taịm ha ji apụta mana anaghịzi enye ha their own time. Tata ọhọ si tatu. Onye ọdọrọ m eme onye gburu ebe. Ọ ma onye gburu ya. Ọ ma onye gburu ya. Ọ eme ife a na-eme n'obodo. Ife mee ife a na-eme n'obodo ndị arụmanụ a na-arụ arụmanụ. Ha ma ife ha na-eme. Di omenala. N'ụdị na ọma ha ọsọ. Omenala dị n'ụdị n'ụdị ka esi. N'ụdị na ọma ha ọsọ. Ka esi omenala dị n'ụdị n'ụdị. Onwe ndị na-eme omenala arụmanụ. Adị m ekwu ya n'azụ. Onwe ndị na-eme Yes. Ekwuru m ekwu. Yes. Mad people. Soro m lebe ọnya anyị na-ahụ. And wetin we dey see. Look at them, all of them, eh? All of them. Wetin we dey see. Omenala dị mbụ o, ọ dị mbụ o, na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ọkwanụ na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala dị mbụ o, ọ dị mbụ o, na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ọkwanụ na ọ dị mbụ o. Omenala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọdịnala obodo anyị o, manụ na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ụka ewetara anyị Chukwu maka na chi dị adị o. Ụka ewetara anyị chi, Chineke na ọ dị gboo gboo. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Makwa ndị ụka niile mana ha bịara abịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Mana ndị ụka niile ịma na ha bịara abịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọ bịara nga mmadụ abịagbu na laba mkpụkpụ ha zọpụ na n'azụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọ bịara nga mmadụ abịagbu na alaba mkpụkpụ azapụ na ya o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ma ndị ụka nwere bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ma ndị ọcha bụrụ ka bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ndị ọcha bụrụ ka bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ịmakwa na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ịma na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ndị ọdịnala niile o, asị m unu siri ike o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala ndị na-edu ha o, kuru na mma na-eghere ha nri o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọdịnala Igbo dị mbụ, omenala Igbo dị mbụ, ọ dịbakwanụ gboo. Ọ bụrụ ndị ụka gwatara anyị na Chineke dị, anyị maara Chineke, mana ihe anyị na-amaghị bụ Chineke o nwere nwa ma o nweghị nwa. Ndị nna nna anyị ha gwara anyị na Chineke nwere nwa. Ndị ụka sị na ọ nwere ofu nwa, ma Chineke lụrụ nwaanyị mụta ofu nwa. Mana ofu Chineke ahụ ha sị gị lụrụ nwaanyị, maka na ha kpọrọ ya God, maka na anyị amara ihe bụ God. Ofu God ahụ ha sị gị lụrụ nwaanyị mụta ofu nwa, ofu God ahụ ka a na-ayọkwa nwa n'aka. God na-enye nwa onwe ya ọtụtụ nwa ga-enye gị ọtụtụ ụmụ. Ka ị na-ayọrọ chi na-enweghị ọtụtụ ụmụ ka o nye gị ọtụtụ ụmụ. Ee, ndị ụka sị gị na God, God of Abraham, Isaac and Jacob nwere ofu nwa, sọ Jizọs. Ee, ọmụmụ nwaanyị, sọ nwoke ka ọ mụrụ. Ee, agwakwa anyị nne nwunye Chineke, kama ha sị anyị na nwunye God ahụ na-akpọ aha mụrụ sọsọ ofu nwa. Ndị ụka agwakwa anyị onye nwunye ya. Ihe ha gwa anyị onye nwunye Chineke God ahụ mụrụ ofu nwa. Ke ka God si amụ ofu nwa ebe ọ na-alụ nwaanyị? Ee, abụ ihe niile abụọ akọ gbagwoju anya ndị ọcha buru wee bịa. Ee, ihe m na-ekwu bụ anyị aga anọba anyị nọpụ ya mkpara mụ anyị nọba anyị. Ndị ụka bịa, ụka bịa bịa wee bulie, ọ gaghị abịa chụpụ onye nwe ụlọ. Ọ dị ọkwa omume. Ee, ya bụ asị ndị na-agba mbọ ịhụ na omenala Igbo na-aga n'ihu, isi n'ike. Ee, isi n'ike, ihe ọma. Ihe ọma ga-ara akwụ n'ihu otu n'ehihie n'abalị. Aka m bụ Chisom Nnatugo. Daalụnụ. Share my video ka ọ gaa viral. Thank you very much. Follow my page. Yes. Ekwuru m ekwu. Yes. Mad people. Soro m lele ọnya anyị na-ahụ. Or wetin we dey see. Look at them, all of them, eh? All of them. Wetin we dey see. Omenala dị mbụ o, ọ dị mbụ o, na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ọkwado na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala dị mbụ o, ọ dị mbụ o, na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ọkwado na ọ dị mbụ o. Omenala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọdịnala obodo anyị o, manụ na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ụka ewetara anyị Chukwu maka na chi dị adị o. Ụka ewetara anyị chi, Chineke na ọ dị gboo gboo. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Makwa ndị ụka niile mana ha bịara abịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Mana ndị ụka niile ịma na ha bịara abịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọ bịara nga mmadụ abịagbu na laba mkpụkpụ ha zọpụ na n'azụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọ bịara nga mmadụ abịagbu na alaba mkpụkpụ azapụ na ya o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ma ndị ụka nwere bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ma ndị ọcha bụrụ ụka bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ndị ọcha bụrụ ụka bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ịmakwa na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ịma na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ndị ọdịnala niile o, asị m unu siri ike o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala ndị na-edu ha o, kuru na mma na-eghere ha nri o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọdịnala Igbo dị mbụ, omenala Igbo dị mbụ, ọ dịbakwanụ gboo. Ọ bụrụ ndị ụka gwatara anyị na Chineke dị, anyị maara Chineke, mana ihe anyị na-amaghị bụ Chineke o nwere nwa ma o nweghị nwa. Ndị nna nna anyị ha gwara anyị na Chineke nwere nwa. Ndị ụka sị na ọ nwere ofu nwa, na Chineke lụrụ nwaanyị mụta ofu nwa. Mana ofu Chineke ahụ ha sị gị lụrụ nwaanyị, maka na ha kpọrọ ya God, maka na anyị amara ihe bụ God. Ofu God ahụ ha sị gị lụrụ nwaanyị mụta ofu nwa, ofu God ahụ ka a na-ayọkwa nwa n'aka. God na-enye nwa onwe ya ọtụtụ nwa ga-enye gị ọtụtụ ụmụ. Ka ị na-ayọrọ chi na-enweghị ọtụtụ ụmụ ka o nye gị ọtụtụ ụmụ. Ee, ndị ụka sị gị na God, God of Abraham, Isaac and Jacob nwere ofu nwa, sọ Jizọs. Ee, ọmụmụ nwaanyị, sọ nwoke ka ọ mụrụ. Ee, agwakwa anyị nne nwunye Chineke, kama ha sị anyị na nwunye God ahụ na-akpọ aha mụrụ sọsọ ofu nwa. Ndị ụka agwakwa anyị onye nwunye ya. Ihe ha gwa anyị onye nwunye Chineke God ahụ mụrụ ofu nwa. Ke ka God si amụ ofu nwa ebe ọ na-alụ nwaanyị? Ee, Ya bụ ihe niile abụọ akọ gbagwoju anya ndị ọcha buru wee bịa. Ee, ihe m na-ekwu bụ anyị agaghị anọba anyị nọpụ ya mkpara mụ anyị nọba anyị, ndị ụka bịa, ụka bịa bịa wee bulie. Ọ gaghị abịa chụpụ onye nwe ụlọ. Ọ dị ọkwa omume. Ee, ya bụ asị ndị na-agba mbọ ịhụ na omenala Igbo na-aga n'ihu, isi n'ike. Ee, isi n'ike, ihe ọma, ihe ọma ga-ara akwụ n'ihu otu n'ehihie n'abalị. Aka m bụ Chisom Nnatugo. Daalụ. Share my video ka ọ gaa viral. Thank you very much. Follow my page. Yes. Ekwuru m ekwu. Yes. Mad people. Soro m lele ọnya anyị na-ahụ. Or wetin we dey see. Look at them, all of them, eh, all of them. Wetin we dey see. Omenala dị mbụ o, ọ dị mbụ o, na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ọkwado na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala dị mbụ o, ọ dị mbụ o, na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ọkwado na ọ dị mbụ o. Omenala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọdịnala obodo anyị o, mmanụ na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ụka ewetara anyị Chukwu maka na chi dị adị o. Ụka ewetara anyị chi Chineke na ọ dị gboo gboo. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Makwa ndị ụka niile mana ha bịara abịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Mana ndị ụka niile ịmana ha bịara abịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọ bịara nga mmadụ abịagbuna laba mkpụkpụ ha zọpụ na n'azụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọ bịara nga mmadụ abịagbuna alaba mkpụkpụ azọpụ na ya o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ma ndị ụka nwere bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ma ndị ọcha bụrụ ụka bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ndị ọcha bụrụ ụka bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ịmakwa na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ịma na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ndị ọdịnala niile o, asị m unu siri ike o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala ndị na-edu ha o, kuru na mma na-eghere ha nri o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọdịnala Igbo dị mbụ, omenala Igbo dị mbụ, ọ dịbakwa n'gboo. Ọ bụrụ ndị ụka gwatara anyị na Chineke dị, anyị maara Chineke, mana ihe anyị na-amaghị bụ Chineke o nwere nwa ma ọ nweghị nwa. Ndị nna nna anyị ha gwara anyị na Chineke nwere nwa. Ọ ndị ụka sị na ọ nwere ofu nwa, na Chineke lụrụ nwaanyị mụta ofu nwa. Mana ofu Chineke ahụ ha sị gị lụrụ nwaanyị, maka na ha kpọrọ ya God, maka na anyị amara ihe bụ God. Ofu God ahụ ha sị gị lụrụ nwaanyị mụta ofu nwa, ofu God ahụ ka a na-ayọkwa nwa n'aka. God na-enye nwa onwe ya ọtụtụ nwa ga-enye gị ọtụtụ ụmụ. Ka ị na-ayọrọ chi na-enweghị ọtụtụ ụmụ ka o nye gị ọtụtụ ụmụ. Ee, ndị ụka sị gị na God, God of Abraham, Isaac and Jacob nwere ofu nwa, sọ Jizọs. Ee, Ọ mụghị nwaanyị, sọ nwoke ka ọ mụrụ. Ee, agwakwa anyị nne nwunye Chineke, kama ha sị anyị na nwunye God ahụ na-akpọ aha mụrụ sọsọ ofu nwa. Ndị ụka agwakwa anyị onye nwunye ya. Ihe ha gwa anyị onye nwunye Chineke God ahụ mụrụ ofu nwa. Ke ka God si amụ ofu nwa ebe ọ na-alụ nwaanyị? Ee, abụ ihe niile abụọ akọ gbagwoju anya ndị ọcha buru wee bịa. Ee, ihe m na-ekwu bụ anyị aga anọba anyị nọpụ ya mkpara mụ anyị nọba anyị. Ndị ụka bịa, ụka bịa bịa wee pulie. Ọ gaghị abịa chụpụ onye nwe ụlọ. Ọ dị ọkwa omume. Ee, ya bụ asị ndị na-agba mbọ ịhụ na omenala Igbo na-aga n'ihu, isi n'ike. Ee, isi n'ike. Ihe ọma, ihe ọma ga-ara akwụ n'ihu otu n'ehihie n'abalị. Aka m bụ Chisom Nnatugo. Daalụ. Share my video ka ọ gaa viral. Thank you very much. Follow my page. Yes. Ekwuru m ekwu. Yes. Mad people. Soro m lele ọnya anyị na-ahụ. And wetin we dey see? Look at them, all of them, eh? All of them. Wetin we dey see? Omenala dị mbụ o, ọ dị mbụ o, na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ọkwado na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala dị mbụ o, ọ dị mbụ o, na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ọkwado na ọ dị mbụ o. Omenala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọdịnala obodo anyị o, manụ na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ụka ewetara anyị Chukwu maka na chi dị adị o. Ụka ewetara anyị chi Chineke na ọ dị gboo gboo. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Makwa ndị ụka niile mana ha bịara abịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Mana ndị ụka niile ịmana ha bịara abịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọ bịara nga mmadụ abịagbu na laba mkpụkpụ ha zọpụ na n'azụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọ bịara nga mmadụ abịagbu na alaba mkpụkpụ azapụ na ya o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nakwa na be anyị o, ma ndị ụka nwere bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ma ndị ọcha bụrụ ka bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ndị ọcha bụrụ ka bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ịmakwa na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ịma na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ndị ọdịnala niile o, asị m unu siri ike o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala ndị na-edu ha o, kuru na mma na-eghere ha nri o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọdịnala Igbo dị mbụ, omenala Igbo dị mbụ, ọ dịbakwa n'ugbo. Ọ bụrụ ndị ụka gwatara anyị na Chineke dị, anyị maara Chineke, mana ihe anyị na-amaghị bụ Chineke o nwere nwa ma ọ nweghị nwa. Ndị nna nna anyị ha gwara anyị na Chineke nwere nwa. Ndị ụka sị na ọ nwere ofu nwa, na Chineke lụrụ nwaanyị mụta ofu nwa. Mana ofu Chineke ahụ ha sị gị lụrụ nwaanyị maka na ha kpọrọ ya God. Maka na anyị amara ihe bụ God. Ofu God ahụ ha sị lụrụ nwaanyị mụta ofu nwa. Ofu God ahụ ka a na-ayọkwa nwa n'aka. God na-enye nwa onwe ya ọtụtụ nwa ga-enye gị ọtụtụ ụmụ. Ka ị na-ayọrọ chi na-enweghị ọtụtụ ụmụ ka o nye gị ọtụtụ ụmụ. Ee, ndị ụka sị gị na God, God of Abraham, Isaac and Jacob nwere ofu nwa, sọ Jizọs. Ee, ọmụmụ nwaanyị, sọ nwoke ka ọ mụrụ. Ee, agwakwaghị nne nwunye Chineke, kama ha sị anyị na nwunye God ahụ na-akpọ aha mụrụ sọsọ ofu nwa. Ndị ụka agwakwaghị onye nwunye ya. Ihe ha agwaghị onye nwunye Chineke God ahụ mụrụ ofu nwa. Ke ka God si amụ ofu nwa ebe ọ na-alụ nwaanyị? Ee, abụ ihe niile abụ akụkọ gbagwoju anya ndị ọcha buru wee bịa. Ee, ihe m na-ekwu bụ anyị agaghị anọba anyị nọpụ ya mkpara mụ anyị nọba anyị. Ndị ụka bịa, ụka bịa bịa wee pulie. Ọ gaghị abịa chụpụ onye nwe ụlọ. Ọ dị ọkwa omume. Ee, ya bụ asị ndị na-agba mbọ ịhụ na omenala Igbo na-aga n'ihu, isi n'ike. Ee, isi n'ike. Ihe ọma, ihe ọma ga-ara akwụ n'ihu otu n'ehihie n'abalị. Aka m bụ Chisom Nnatugo. Daalụnụ. Share my video ka ọ gaa viral. Thank you very much. Follow my page. Yes. Ekwuru m ekwu. Yes. Mad people. Soro m lele ọnya anyị na-ahụ. Or wetin we dey see. Look at them, all of them, eh? All of them. Wetin we dey see. Omenala dị mbụ o, ọ dị mbụ o, na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ọkwanụ na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala dị mbụ o, ọ dị mbụ o, na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ọkwanụ na ọ dị mbụ o. Omenala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọdịnala obodo anyị o, manụ na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ụka ewetara anyị Chukwu maka na chi dị adị o. Ụka ewetara anyị chi Chineke na ọ dị gboo gboo. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Makwa ndị ụka niile mana ha bịara abịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Mana ndị ụka niile ịma na ha bịara abịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọ bịara nga mmadụ abịagbu na laba mkpụkpụ ha zọpụ na n'azụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọ bịara nga mmadụ abịagbu na alaba mkpụkpụ azọpụ na ya o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ma ndị ụka nwere bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ma ndị ọcha bụrụ ka bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ndị ọcha bụrụ ka bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ịmakwa na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ịma na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ndị ọdịnala niile o, asị m unu siri ike o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala ndị na-edu ha o, kuru na mma na-eghere ha nri o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọdịnala Igbo dị mbụ, omenala Igbo dị mbụ, ọ dịbakwanụ gboo. Ọ bụrụ ndị ụka gwatara anyị na Chineke dị, anyị maara Chineke, mana ihe anyị na-amaghị bụ Chineke o nwere nwa ma o nweghị nwa. Ndị nna nna anyị ha gwara anyị na Chineke nwere nwa. Ọ ndị ụka sị na ọ nwere ofu nwa, na Chineke lụrụ nwaanyị mụta ofu nwa. Mana ofu Chineke ahụ ha sị gị lụrụ nwaanyị, maka na ha kpọrọ ya God, maka na anyị amara ihe bụ God. Ofu God ahụ ha sị gị lụrụ nwaanyị mụta ofu nwa, ofu God ahụ ka a na-ayọkwa nwa n'aka. God na-enye nwa onwe ya ọtụtụ nwa ga-enye gị ọtụtụ ụmụ. Ka ị na-ayọrọ chi na-enweghị ọtụtụ ụmụ ka o nye gị ọtụtụ ụmụ. Ee, ndị ụka sị gị na God, God of Abraham, Isaac and Jacob nwere ofu nwa, sọ Jizọs. Ee, ọmụmụ nwaanyị, sọ nwoke ka ọ mụrụ. Ee, agwakwa anyị nne nwunye Chineke, kama ha sị anyị na nwunye God ahụ na-akpọ aha mụrụ sọsọ ofu nwa. Ndị ụka agwakwa anyị onye nwunye ya. Ihe ha gwa anyị onye nwunye Chineke God ahụ mụrụ ofu nwa. Ke ka God si amụ ofu nwa ebe ọ na-alụ nwaanyị? Ee, abụ ihe niile abụ akọ gbagwoju anya ndị ọcha buru wee bịa. Ee, ihe m na-ekwu bụ anyị aga anọba anyị nọpụ ya mkpara mụ anyị nọba anyị. Ndị ụka bịa, ụka bịa bịa wee bulie, ọ gaghị abịa chụpụ onye nwe ụlọ. Ọ dị ọkwa omume. Ee, ya bụ asị ndị na-agba mbọ ịhụ na omenala Igbo na-aga n'ihu, isi n'ike. Ee, isi n'ike. Ihe ọma, ihe ọma ga-ara akwụ n'ihu otu n'ehihie n'abalị. Aka m bụ Chisom Nnatugo. Daalụnụ. Share my video ka ọ gaa viral. Thank you very much. Follow my page. Yes. Ekwuru m ekwu. Yes. Mad people. Soro m lele ọnya anyị na-ahụ. Ọ wetin we dey see. Look at them, all of them, eh? All of them. Wetin we dey see. Omenala dị mbụ o, ọ dị mbụ o, na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ọkwado na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala dị mbụ o, ọ dị mbụ o, na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ọkwado na ọ dị mbụ o. Omenala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọdịnala obodo anyị o, manụ na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ụka ewetara anyị Chukwu, maka na chi dị adị o. Ụka ewetara anyị chi Chineke na ọ dị gboo gboo. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Makwa ndị ụka niile mana ha bịara abịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Mana ndị ụka niile ịma na ha bịara abịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọ bịara nga mmadụ abịagbu na laba mkpụkpụ ha zọpụ na n'azụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọ bịara nga mmadụ abịagbu na alaba mkpụkpụ azapụ na ya o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ma ndị ụka nwere bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ma ndị ọcha bụrụ ka bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Anyị nọkwa na be anyị o, ndị ọcha bụrụ ka bịa o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ịmakwa na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala obodo anyị o, ịma na ọ dị mbụ o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ndị ọdịnala niile o, asị m unu siri ike o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Omenala ndị na-edu ha o, kuru na mma na-eghere ha nri o. Ọdịnala dị mbụ, Chineke dị mbụ, Chineke dị gboo gboo. Ọdịnala Igbo dị mbụ, omenala Igbo dị mbụ, ọ dịbakwanụ gboo. Ọ bụrụ ndị ụka gwatara anyị na Chineke dị, anyị maara Chineke, mana ihe anyị na-amaghị bụ Chineke o nwere nwa ma o nweghị nwa. Ndị nna nna anyị ha gwara anyị na Chineke nwere nwa. Ọ ndị ụka sị na ọ nwere ofu nwa, ma Chineke lụrụ nwaanyị mụta ofu nwa. Mana ofu Chineke ahụ ha sị gị lụrụ nwaanyị, maka na ha kpọrọ ya God, maka na anyị amara ihe bụ God. Ofu God ahụ ha sị gị lụrụ nwaanyị mụta ofu nwa, ofu God ahụ ka a na-ayọkwa nwa n'aka. God na-enye nwa onwe ya ọtụtụ nwa ga-enye gị ọtụtụ ụmụ. Ka ị na-ayọrọ chi na-enweghị ọtụtụ ụmụ ka o nye gị ọtụtụ ụmụ. Ee, ndị ụka sị gị na God, God of Abraham, Isaac and Jacob nwere ofu nwa, sọ Jizọs. Ee, ọmụmụ nwaanyị, sọ nwoke ka ọ mụrụ. Ee, agwakwa anyị nne nwunye Chineke, kama ha sị anyị na nwunye God ahụ na-akpọ aha mụrụ sọsọ ofu nwa. Ndị ụka agwakwa anyị onye nwunye ya. Ihe ha gwa anyị onye nwunye Chineke, God ahụ mụrụ ofu nwa. Ke ka God si amụ ofu nwa ebe ọ na-alụ nwaanyị? Ee, abụ ihe niile abụọ akọ gbagwoju anya ndị ọcha buru wee bịa. Ee, ihe m na-ekwu bụ anyị aga anọba anyị nọpụ ya mkpara mụ anyị nọba anyị. Ndị ụka bịa, ụka bịa bịa wee bulie, ọ gaghị abịa chụpụ onye nwe ụlọ. Ọ dị ọkwa omume. Ee, ya bụ asị ndị na-agba mbọ ịhụ na omenala Igbo na-aga n'ihu, isi n'ike. Ee, isi n'ike. Ihe ọma, ihe ọma ga-ara akwụ n'ihu otu n'ehihie n'abalị. Aka m bụ Chisom Ugo. Daalụ. Share my video ka ọ gaa viral. Thank you very much. Follow my page.